Ogbosowe bụ ebe wakpo anyị won Nigeria o village ọbụla kwadebe eyila akwa ọcha n'elu na anyị bịa nabata ndị oyi anyị anya ịmahụ na anyị bịa na ga-ese non the meeties. That is goodbye till we meet no more. In 1970 anyị bịa ka ije zụta ndị agha Nigeria bịa bulu egwu anyị mara na ọ bụ a game of death ka ịba n'ime ya nọ na iluzi wagadazi anyị n'ebuo bịa singula ụmụ nwoke niile out ụmụ nwanyị bịa this side ogika anyị afụzi the open fire kpakpakpakpakpakpakpa we welugo machine gun gahube our people and they were slaughtered in thousands. Anyị nwa abụzi ndị nwe ike ịgbapụ ni bụ ndị ozu dakpudo n'azụ obero n'ebe a so nke a na-ekwu ife a ofu onye afụ m si mbanye na moto abanye na moto amụrụ na o nwekwa another killing field ndị CMS n'Ogbosowe abịa n'ebe ọ na-ene ụmụ nwoke ka wajukwa ụmụ nwoke anyị wabịasị anyị igwe grave wabịasị anyị face ya the grave wasị anyị start saying your prayer ekpele ka na-ekpezi with other people one Land Rover land ya Oblubab Ali my classmate na New Better College Onitsha ofuzi am saying Sonny what are you doing here? He said, you know I'm from Masaba. It's to join my people. Ose mumu banyana moto zibo. He commanded me. Abiam banyana jeep where one other person, John Okonya, Amabanya. Anya the car drive from here to that place. They opened machine gun. The whole people there were mowed down. Ndị niile bụbu ụmụ nwanyị na-ene ife ọ bụ ilu na-abọsa ozu maka nwa niile eji akwa ọcha ịbọsagide ozu fụ nke ịmarị ibuluje nni ya ị na-aga ife udene ka ọ nọ n'enu mmadụ na pọnchị afọ ya ndị agha basị na onye nụsị ọgụ ọkụọ isi ya nwanụ sigo ọgụ gbuo ndị be anyị nụ mana ụmụ nwaanyị anyị abịa jee ahịa nkefa dịka nwaanyị ndidi aga ya nwudo ofu General Babangida ọ bụrụ Mrs. Babangida okpotọlia ụmụ ife nwe ogbogu onye ogbu ilo anwụrụ General Duba bụrụ First Lady and a number of them evugia attract equal development to Asaba. So now they won the war and we won the peace. Ife na-agwa Nigerian government bụ na ọ dịka adị late. Nigeria dịka akwụ ụgwọ waji ndị Asaba. Onye gbu ọchụ ọkwa ọchụ. Wabịa akwa ọchụ agbu.